Nigeria Limited. Ese Rupiah foreign exchange. Eba na change go. Akwaya bu ebu chairman. Asian Brother Club na Jakarta. O we jobe no wanyo. No lo wanyo no chao. Pretty lolo. Via wanyo mao. Via sabere now. Hello, ese Rupiah. Asama wanyo mao. Pretty wanyo mao. Oma lobi bio. Akwaka meje sono bio. Omeri fenyi rola o. Ogalanya nwe lobi sali sali o. Ezo mogo. Ezo mogo ndiuli nine o. Ezo mogo na Jakarta o. Okandoga kane tugi. Makizo botalo madwa. Yakiji we bulo dogu. Echezono bia. Echezono bia. Ese Rupiah katekwa. Ese Rupiah.
Eze Rupiah na Jakarta. Echezọ n'ọbịa, echezọ n'ọbịa. Echezọ n'ọbịa, echezọ n'ọbịa. Eze Rupiah na Jakarta. Echezọ n'ọbịa, echezọ n'ọbịa. Olibe, olibe, Eze Rupiah na Jakarta. Eze Rupiah sị mụ kenebe ndị oyi ya ndị ezi oyi ya mmadụ ka eji aka mmadụ ka eji aka anyị abụla egwu kene Tochukwu Onyeoma Tochukwu ahụ Young Money na Jakarta oke nwa Young Money bịa agụmụli ka na-akpọ Tochukwu Eze Rupiah na-ekene ejebe n'iseke eje site n'ekwodogo abụ onye ka anyị na-ekwu elomesi n'iseke elomesi o ji efie ma ọkọ bịa elomesi n'ekwodogo ọkwa gị bụ ebu petron Asian Brothers Club ndị ọma onye eze na Jakarta Eze Rupiah sị mụ kenebe Chinedu Enuju ụba nnekwu ọkara nnekwu odogwu agụ nwa n'ihe ala edu Jakarta bịa nnekwu mmadụ nnekwu odogwu Eze Omogo ka na-ekwu adịlụọ n'ihe ala iso na nnekwu ọmụma Eze Rupiah na-ekene Emeka ọfọ na Jakarta Emeka ọfọ agụmụli ji dị ebube bịa Emeka ọfọ ekwu mekene Emeka ọfọ ndị Igbo niile Eze Rupiah sị mụ kene Emeka ọfọ na New Emeka ọfọ na Jakarta Emeka ọfọ na Jakarta Emeka ọfọ na Jakarta onye ọjọ uli bịa Emeka ọfọ na Jakarta ọkpọke mụ Chukwu Emeka ọjị ya 50-50 ka na-akpọ 50 na Jakarta oke nwa n'Enugu steeti bịa ofotu oke iseje 50 na Jakarta 50-50 n'ekwu odogwu Eze Rupiah sị mụ kenebe ezigbo ọyị ka ajọ nwanne mma ejebe n'ihe ala eje zute nwa ka nwa injinia benu ka na-akpọ benu ka afọ benu ka na-akpọ Indonesia ka ije ebili Eze Omogo na Jakarta injinia benu na-ekwu odogwu Eze Rupiah sị kene injinia benu anya bụla egwu kenebe Ozuloke wọta ka na-akpọ agụwụ ihe ala ka na-akpọ Ọsama Jakarta Ọsama na Jakarta oke nwa n'ihe dị Ọsama na Jakarta Ọsama nnekwu odogwu oke nwa ihe ala ka na-akpọ Eze Omogo bịa ulimuloke nwa
Jakarta bụrụ ya o ambụla gwo mo kenebe o preach na-azọ wokeke o Onyeoma chibesi o ị na-azọ keke o nnekwu mmadụ nnekwu odogwu onye eze na Jakarta o Onyeoma chibesi o Onyeoma chibesi o akwa gị bụ patron o Asian Brothers Club na Jakarta o eze Rupiah si kene o ejebenu India o mmadụ ka ibudodonu edumani nweze nwaka o edumani nweze nwaka o ijego na India o ijego na India o ọgaranya nwere obi nwanne o ijego na India o agụnwụli ka na-akpọ ezigbo oyimo ọgaranya nwere obi nwanne o odogwu abụrọga na-emuchacha o eze Rupiah na-ekene o itego na India o edumali nweze nwaka o Itego na India o edumali nweze nwaka o Itego na India o itego na India o Itego na India o edumali nweze nwaka o Itego na India o itego na India Itego na India o mmili malugo na India o agụnwụli bịa mmili malugo na India o nze Uchenna Obi Onyeoma jide ebube na ndị ulio nnekwu mmadụ nnekwu odogwu nnekwu mmadụ nnekwu ọmụba o mmili malugo asago garuo eze Rupiah si kene o ofu ọbara ofu elili anya jebe n'Ọkịja o Ọkịja ka ị na-eje o aje zute nwa ka nwa o n'Ọkịja o nkume Michael bịa o agụ nwoke Ọkịja ka na-akpọ o nkume Michael nnekwu odogwu eze Rupiah si mụ kene eze Rupiah si mụ kene o Olisaemeka Chukwu nọ nso Olisaemeka Chukwu nọ nso idi oke nwanne n'uli India ka ije bilio alụsị nne m ọfụma o ka na-akụlụ nọ gbamgbam Tochukwu Felix eze na-atụla akawo Onyeoma jide ebube na n'ulio Jakarta ka ije bilio eze na-atụla akawo Eze na-atụla akawo eze na-atụla akawo Eze na-atụla akawo Tochukwu Felix Eze na-atụla akawo eze na-atụla akawo Eze na-atụla akawo Anjebe na wo mama o Anje zuto imo Aiki bialo Baba aiki kanabo Ika Chukwu kanabo mo Baba aiki o onye nekwego Eze kudene o Eze kudene na wo mama Eze kudene na Jakarta o ife onye na-eme ka eji akpọ ya o ka onye si eme ka egwu si akpọ ya o eze kudene o eze kudene nnekwu Eze kudene na-awọ mama o ọkwa aka m eze kudene o na-awọ mama o onye ọcha dị ala ụwa n'ọjọọ na-awọ mama
eze na Jakarta o. Eze Rupiah si kene o. Asian Brothers Club o na Jakarta o. Ndị nwere obi nwanne o. Ndị ji ofu obi eme ife o. Asian Brothers Club o. Amọni na-ekene o. Eze Rupiah o. Ogologo ndụ wa alụghọji o. Ilejeji na o. Abele bugi na ga-egbu onwe ya o. Eze Rupiah o. Nnekwa ino. Ofu nwe ji gbola na-ebi o. Eze Rupiah na-eya bi o. Echezọ n'obi echezọ n'obi o. Echezọ n'obi echezọ n'obi. Eze Rupiah ka nna m o. Echezọ n'obi echezọ n'obi o. Ọba tó sọ̀rọ̀ lórí nílé o. Eze Rupiah na Jakarta. Echezọ n'obi echezọ n'obi o. Echezọ n'obi echezọ n'obi o. Eze Rupiah na Jakarta o. Echezọ n'obi echezọ n'obi o. Aye aye aye. Salibe salibe. Eze Rupiah na Jakarta. Echezọ n'obi echezọ n'obi o. Eze Rupiah ka nna m ọnụ o. Eze Omogo.